Biko, ndị St. Matthias, anyị na-ekele unu o. For the records, all home and abroad. Ọwụ ọsọ ndị home. Home and abroad, St. Matthias women, all ha bịa now, all ha na table. Biko, ha na-eme presentation. According to Efe Big Brother, due to logistics, ha na-anụ ihe ha na-ekwu, but ha na-eme presentation. Thank you so much. Daalụ nụ. Biko, ee, adị m sure na ọ na-aga. Ọ nwego ndị olulu nwe ndị olugoro. Biko, ndị olugoro na-efere Chineke aka, ndị olugoro nweenụ ndidi, ọ ga-eruru unu na. Ee, a na-ekele ndị ụmụ ike home branch ya, ụmụnna. Biko, anyị na-ekele unu. Anyị agụrọkwa ụlọ anyị ahụ, anyị mara ụlọ ụlọ, anyị mara ụlọ ụlọ o. Biko, ọ ga-erutere onye ọbụla na. Biko. Ofu ihe ọzọ m chọpụtara bụ na onye ọbụla chọrọ ịba na tent, so enyego m instruction chi buru nri niile dị na tent bute ya laba. Actually, the real big men anaghị eri nri agbụghọ ha na anything bụ food dị na tent, chi butezi ha n'iro. Ngwa, banyeze na tent, jee n'ebe a nọdụ. Unu ka big men na-eri ihe. Big men ọhụrụ nke mụ na ha mma anyị. My brother, we are not quarreling. Get a good manner to talk to people, okay, sir? Thank you. If you want to talk to me, come closer, so I will hear what you're saying. Biko, anyị na-ayọ onye ọ na-anọdụ n'oche ya. Anyị tag canopy a according to Google isi wee dị. We are trying our best to give you the best we can. Sir? Na wow. Brother ike gwụrụ. So biko, ama ya ayọ. Ee, ndị na-eke mmanya na ndị na-eke nri, na ndị nọ n'ilo, face ya, ndị nọ n'ilo, hapụ ndị nọ na tent o. The tent thing na-enyezi anyị nsogbu na ọ na-enyezi anyị ezigbo nsogbu. Seriously, biko, biko. Brother, how I succeed before? Okay, God bless you, sir. Thank you. Oh. Thank you. Biko, ọ ka bụ mụ na Eco Sound System ka nọ n'ọrụ a. Anyị ka na-ewepụrụ unu beautiful, beautiful numbers, and a while from now, anyị ga-achọ ka anyị nụkwa egwu ndị Igbo Bunch because